I am Uche, ya. Glory be to the Father, to the Son, and Holy Spirit, as it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Let us pray. Listen to our prayer, Lord, as we humbly beg your God grant him eternal rest through Christ our Lord. Amen. Ndị ụka, ndị kwaya, ndị niile bịaranụ, ka anyị were aja. Ihe ọgụ nke a si n'oziọma dị asọ nke Matiu dere. Ka Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ rịgoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha sị: Ngọzi na-adịlụ ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịlụ ndị na-eru uju, n'ihi na a ga-akasi ha obi. Ngọzi na-adịlụ ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịlụ ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịlụ ndị obi ebere, n'ihi na a ga-emelụ ha ebere. Ngọzi na-adịlụ ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke anya. Ngọzi na-adịlụ ndị na-achọ udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịlụ ndị niile a na-emegbu n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịlụ ụnụ mgbe ndị mmadụ na-akọcha ụnụ, na-emegbu ụnụ, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche megide ụnụ n'ihi mụ. Ṅụrịa na ọṅụ, nwekwanụ obi ụtọ, n'ihi na ụgwọ ọrụ ụnụ buru ibu n'eluigwe, maka na otu a ka a si megide ndị amụma bụ unu ụzọ bịa. Ozi ọma nke Osebụlụwa. Ka anyị were nchekwube rịọ Chineke nna anyị, onye kulitere nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ, ka onye ndị dị ndụ ike nke ha ga-eji na-agba mbọ ma nyere ndị nwụrụ anwụ ezumike ebe ebe. Ube ha niile kwụsịrị n'ụwa nke ha, ka ha bịa kwere n'ozi ọma nke nzọpụta ebe ebe, gbanwee ndụ ha, bịa nwee okwukwe na Kristi, onye bụ ụzọ, eziokwu na ndụ. Anyị arịọ Dinwenụ. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha, ka ha afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ume, bịa belatara ha nchekasị. Anyị arịọ Dinwenụ. Maka ndị niile gbakọtara ebe a ikpere Jọn alụ ekpere, ka anyị na-echeta oge niile nke ndụ anyị, na otu ụbọchị na anyị ga-aza ajụjụ maka echiche anyị ga, okwu ọnụ anyị ga, na omume anyị ga. Anyị arịọ Dinwenụ. Maka ndị nke nọ n'akwa ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi, onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ, gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke si n'eluigwe, bịazie nyeghachikwa ha ike nke ahụ na nke mkpụrụ obi. Anyị arịọ Dinwenụ. Niile hapụgoro ụwa, ka Dinwenụ anyị Jesu Kristi, onye nzọpụta na onye ebere, nye ha ntọpụta na njọ ha niile, bịa nabata ha na alaeze nke udo na otito ya. Anyị arịọ Dinwenụ. Dinwenụ, ihe ndị a nke anyị ji umeala na-arịọ gị bụrụ ihe ga-amasị gị maka nzọpụta nke nwa odibo gị Jọn Ọnwụgharụ, onye nke isigoro n'ụwa a wee kpọrọ, site na Kristi Dinwenụ anyị. Onye nsọ na aja masị na ndị nọ n'ọkwa grasia, biko ka iwenye aka elu. Ndị chọọchị wọda, ndị chọọchị prifekt, nyere na anyị aka Maka ịnata oriri dị atọ ka bụ ndị Katọlik ndị nkwadebe dịka esi eme ga-apụta. Ma nabata mmadụ niile na-esonyela anyị na ajamasị n'ụwa, ọkachasị na Fada onye nke duru anyị na ajamasị, Fada Chigozie Nnebedum. Kedu na ikwu na-agwa Fada? Fada nnọọ o ya dị very important, very very important. So anyị na-anabata Fada maka before tata mụ na ekwuego maka akwamozu a. Fada nọ Ọstrịa were alụ ọrụ, ọ kwere nghọta na akwamozu a ka o ji nata. So Fada, ana m ekele gị the special way. Chineke onye nọnyere gị werute gị n'ụbọchị taa. Fada dị ebe a as early as 8 from Enugu, so o gosiri na this family dị n'obi. So we appreciate your effort. I'm not sure that one day you by that time from Buka. Now we will take alone. And so, Father, we really appreciate. God bless you. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Ọ ga-ị ga-agakwa na gị na-enwere nsogbu ọbụla n'afọ Jizọs. Kama ịgọzikwara ka isi ikwu ebe a. Ọhụrụ ka ọ ra wee na-achọ ka ọ ga na-ejere anyị ka CMO Kristi bụ onye ndu anyị. CMO St. John na ebe a kịta, eziokwu ga-adị maka na Ugonobi nọdụrụ anya CMO ezugo ebe MPG ndị CMO ọgabin ebe ọ bụla ị na ebe a, CMO niile nọ ebe a. So we are happy to welcome you. Anyị bụ ndị uru abụọ, anyị bụ ndị Zone 2 na-anabata our DG anyị tọrọ adị ya na zone anyị. Obi akọzi ụdọkwana ya. Anyị ncha ka iso. Nna onye kwụrụ anụ, ọ bụrụ onye kwụrụ anụ, onye ọrụ akpọrọ ebe a. Oke, obodo isi nwunye, ọ ga-akpọ ebe ndụ n'ọgụ. Uru abụọ ka ị nọ zone 2. Zone 2 ka ị nọ ya. A ga-eji ya ebe ọjọọ ọkịka. Okay. So anyị na-anabata our DG. Ndị arụ, anyị bụ gold airport ebe a. And ọtọ ọzọ kẹta, anyị kwụrụ kọnọ. Daalụ ndị zone 2 a na-amụ amụ. Fada amụ amụ, omedobe nwụ. Anyị na-ekele, anyị kele unu, anyị kele ndị kwaya. Unu zuo too much tata. Awa ịsalite n'ala, ọ bụ ọjọọ ọzọ. Ee, ndị ndị zone 2 agbasara ka ịmara ebe ọzọ nọ. Ọ bụ otu onye, ọ bụ ndị si Holy Martin wee bịa ya, ọ bụ otu na-awụ anyị. Anyị nwoke bụ John Ọnwụgharụ, anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso onye niile nwụrụ anwụ n'ime Kristi bilite n'ụbọchị ikpeazụ wee binyere ha ebe ebe. Anyị na-ekele gị maka ihe ọma niile nke iji gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma niile ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị, onye nwe anyị. Kpọghere nwa odibo gị ọnụ ụzọ nke paradaịs, nyekwara anyị aka ndị nke nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izube ọnụ n'obi Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị nwoke ga-esi nọnyere gị oge niile site na Kristi onye nwe anyị. Wee si otu ahụ gọzie igwe ndị niile kwere na gị, gọzie ili nke a. Ya mere ndị niile ahụ ndị nwụrụ n'ime Kristi wee nwekwazie nchekwube na mbilite oge ọzọ. Biko mee ka nwanne anyị nwoke a nwee ike ịnọ n'ili nke a wee zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuliri ya nye ya ìhè. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị wee nwee nchekwube na ndụ ebighị ebi nke eluigwe, nke onye dị ndụ na-achị ebe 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 ebe. Ugbu a anyị na-adọnye ahụ nwanne anyị nwoke bụ Jọn Ọnwụgharị ka ọ laghachi n'ebe o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke siri n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ ike. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị nwoke a bụ Jọn Ọnwụgharụ n'aka Chineke ka ọ nara ya udo nke ya, nyekwa ya ezumike ruo mgbe ọ ga-ebilitekwazi n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị, ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarọs, kasie anyị obi ma jide anyị anya n'ihu anyị Kristi. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye Jọn ọnwụ alụ na ebighị, anyị arịọ gị Kristi. Ka njọ onye kwere onye obi nke chara n'ụkpa iru paradaịs nabata Jọn Ọnwụalụ n'eluigwe. Anyị arịọ gị Kristi. Anyị arịọ gị. Eji mmiri baptizim wụcha nwanne anyị Jọn Ọnwụalụ, werukwa mmanụ nsọ gbaa ya ume. Onye nwe anyị, ihe ọcha enwere ike anyị. Anyị arịọ gị Kristi. Anyị na-eru uru n'ihi ọnwụ odibo gị na nwanne anyị bụ Jọn Ọnwụalụ. Ka okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kachite anyị. Anyị arịọ gị Kristi. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị merụ nwanne anyị nwoke a bụ Jọn Ọnwụghalụ. Nke mbụ, nwa odibo gị nwara oku ya ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe odibo gị dị n'ụwa a, okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a sị na Kristi dị nwe anyị. Nye ya ezumike ebighị ebi, onye nwe anyị. Ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Ekpere maka ndị na-eri uju na mmadụ nwụnarịrị ha. O Chineke, onye ebere, anyị na-ayọ maka ndị na-eru uju maka nwa odibo gị nke hapụgoro n'ụwa a. Nyere anyị aka mgbe niile ka anyị na-echetakwa n'otu ụbọchị na anyị ga-esonyere gị. Nye anyị amara iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ime ibi ezigbo ndụ nke ị kụziri anyị, na ọnwụ mberede ghara ijite anyị, kama ka anyị dị nkwadobe wee na-eche nche mgbe ị ga-abịaghachi ọzọ site na Kristi gị nwere anyị. Nye ya ezumike ebighị ebi, onye nwe anyị. Ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna gbanụ, misa akwụsịgo. Yeah. Enterprises. Dike Enterprises, you're most welcome, sir. Open driver A, please. You are the park well. Like many people can get here. Ladies and gentlemen, that's our couple of senator. Victor Umeh, I'm sure. What is your consoling message to the family, sir? Ezigbo mmadụ abatago Senator Dr. Victor Umezie. Ọhamadike ndị Igbo. Chọọ nọ n'ụzọ. N'ọrụ mmadụ eji ọkọ. Ọhamadike Igbo zie. Senator Victor Umeh. She wants a gangster in a bed tonight. She a wants me, me I know. And when I fool down me a day tonight. She a calling my phone. Oh, she say when it's so lonely. Oh, man, you come and go that's the great senator. The man with the idiot. Questions for Siri. We got that booty and wife. So Senator Victor Umezie. Oh, how about you guy? Nice. That thing, Naija boy, me not fear nothing. Me I'm like money and they smell like me. Me not come for you every day flirting. Yoruba demon and they not anything. Burning the midnight with a reason. And I cock me rifle just like Isa. Gina, better quick to stop your teaser. Give what belongs to Caesar. Caesar. Yes, we're not from people. You go once body. I'm gonna go get your child. Les Paris, salutations, les Français. I'm sure. Kengo PLC. Enwe high BP na wabịa gị maka ife gafe ebe ata ga-agbapụ gị obi. Ọ bụ gburugburu abata gị ọgaranya obi ịdị ọcha na ndị obi. Na nke ikpeazụ a, maazị kọbụ ndị nne obi na ndị Nnewi ndị kasịkwanụ. Distinguished Senator Haji Dikome Amalika Libolino, Hey, my senator. Ladies and gentlemen, there's a senator, Namachi. Yes, Namachi is here. House of House of Representatives. Thank you. Ada unu nwaanyị bụ nwunye anyị, awụrụ na-anụkwu nwaanyị anyị nwoke anụgbu anyị ama ndị a. Ihe anyị bịara ikwu bụ na anyị abụọ daba onye asị na ọnwụ nna anyị bụ imekwa reunification to the whole family. So na anyị na-ekele ndị obi na-agwa ha ha jibe na ọnwụ bụ ihe dị necessary at any given time. The good story e nwere ebe a bụ na ọ bụrụ nna nyere nwa, nọ nwa nyere nna. Ụlụ mana ezigbo ihe ka ọ bụ. So anyị na-asị unu jibe, ọ na-ekelezi ndị oke niile, na-ekele ndị niile si Enugu steeti bịa, na-asị ha ha daalụ n'ugbu a ha bịakwa ihe kelesi na our wife. Anyị kelesiri ya ike, si unu digo, olu ihe ọbụla anyị ji bịa, unu ji di ya, a sị ya ka aka na nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ bụrụ na o nwere ihe anyị bụ, onye mara anyị bụ ndị wawa, anyị anwụchaghị ihe. So si biko, si jide ihe ọbụla anyị ji were bịa, were asịzie, may God bless each and every one of you. Any news spent in every time, God will bring it back in the mighty name of Jesus. Daalụ, daalụ, Chinemeke. CEO, Chairman Eketesi Construction Companies Limited, with his lovely wife, Ezigbo ọgọ ndị Uke. Ezigbo ọgọ ndị Uke. Anyị ga-ekele distinguished Senator Kevin Chukwu, representing the Enugu East Senatorial Zone. Let's know your name, sir. My name is Engineer Azado MD Azado Construction Limited. What is your relationship with the family of Nwokoye John? Late Mr. Nwokoye John. Ekene Selawa na Nike is my boss and my mentor. Wow, you come with your boss. And your consoling message to the family, sir? They should bear the loss. And I pray that through God will guide them and give them strength. Thank you, sir. Thank you. Let's know your title, sir. Chinyere Gomunachi. Chinyere Gomunachi. You're most welcome, sir. So let's know your name, sir. Okay. I'm Chief Ndobisi Abubakar. How are you related to this family, sir? Your relationship? Friend to the in-law. Wow. Eketesi. Donald Eketesi. Okay. That's why we are here. What is your consoling message to the family of Nwa? Late Mr. John Nwokoye. No, I'm here to console them. To tell them that they should not bother or try and see that it's God. That with God, all those are possible. And I also believe and I've seen, not only that I have seen, I believe that the father, late Mr. John Nwokoye, live a life worthy of emulation. What do you have to tell the family regarding to the life? He lived a wonderful life, and I believe he's going to be at the right hand of the God. Thank you. Let's have a recap of your name and your title, sir. Okay. Also, Ifemeluma of Oyi Kingdom. You're most welcome, sir. Thank you. Ezigbo ọgọ ndị Uke. Anyị na-ekele distinguished Senator Kevin Chukwu. Na-ekelekwa member representing Ndoko representing State University of Science and Technology. The only professor Manado hostage. Professor Yelu several persons in Kano land lecturing job, or say that he's not apologetic to it. Professor Ukwu Anike, ị ga na ezigbo ndụ 120 years. Ọ bụkwa na ịchọ ịhụ oge ahụ enwu ọbatu mụ nwadogoro show 120. Prof. Ana m ekele anyị sị gị nnọọ. Inezie nke nọ ya n'akụkụ nwoke chapụrụ achapụ eji ebili ego na bankị. I'm telling you, Ambassador, His Excellency. Onye ọbụla bụ Ambassador bụ His Excellency. DJ, ọnwụrụ m. DJ, ana m ekele gị, ana m ekele gị mpa. Thank you. A very precious son of the soil. Ọkụkọ anyị sị gị nnọọ. Nwoke ego na-erubere isi. Ezigbo enyi gọvanọ Enugu steeti. Eketesi sị gị daalụ. Eketesi sị gị thank you. Ọkụkọ is the leader of Enugu steeti. relationship to the family of late Chief John Nwa, late Chief John Nwakoye. I joined my brother in attending the funeral of the man. My brother is Ebuna. Wow. Right here. Okay. Can you send your concerning message to the family, sir? There is not too much. The man is of age, 86 years old. He's tried for the family. So, the soul is in peace. Amen. Thank you. Let's have a recap of your name. Let's know your name, sir, and your title, sir. I'm from Ambassador Dr. Stephen Maxwell. To whom do you call this honor? Wow. Your concerning message to him and to the family, sir. My message will always be that this is a wonderful family, great family, that God has given to a great man like him or to my uncle. He has done his part. When the period of time that God has given him on earth, and I pray that he has repented his earth and God will give the family the great fortitude to bear this great loss. Thank you, sir. And I also hear that their father lived a life worthy of emulation. Sure, sir. What do you have to tell the family? Well, the family has, their father have laid the foundation for them to walk on. And I pray that God will guide them on the right path to follow, and that the legacy that their father left behind will not be erased. Thank you, sir. Let's have a recap of your name and your title, sir. My name is Ambassador Dr. Stephen Maxwell, the DBA Go Peace in the UK. I can all the members of I say no. You're welcome, sir. Ladies and gentlemen, the leader, Enugu State House of Assembly, the only politician. The Lord. And our prayer is that he has come to be with the Lord. That's our prayer. I Chief Densi Nwara, traditional Prime Minister of Ojo. Asato Ojo, the traditional Prime Minister of Ojo. Asato Ojo? Yeah, Asato Ojo. This is High Chief Sir Omoba Okoye, Isaac Omoba Okoye. Former Pharmacy Abuja. Ichie Nneji Ojo. Ichie Nneji Ojo. This is second to Igwe. Oh, no. This is a member of Igwe in Council. Thank you. This is and the Attorney General of Enugu State. Obiane Ojo. Obiane Ojo. You are most welcome, sir. Officially to appreciate the presence of my brother. Today, I will say that you are mourning your father-in-law, right? Wow. How do you say the? But first and foremost, let's know your name. My name is Idoma Lillian Onwuhelu. I'm the second wife of the family. Wow. The last wife to the last born of this family. So today is my father-in-law's birthday. I can see the look in your face. Huh? I can see the look in your face. I know that Bible says there is a time for happiness, there is time for born, there is born for death, and death is inevitable. How can you describe your father-in-law when he was alive? I would say Papa is Papa was someone, he's a peaceful man. The least I knew him, the few time I knew him, he was just a peaceful man. He wanted us to be together. He just wanted, the least time, the few time I knew him, he's one person that wanted us to be together at all time, as a unit, as a family unit. That is one thing I can say about my father. Then secondly, I know he was a he has a relationship with God. He was a churchman. That is one of the things I know about him. He was a good man. He was a Christian and he was a good man. And he's a family-oriented person. For the time being, I met him and I saw him and I experienced him. Thank you. What do you mean so much about him? I came into Papa's life when he was already old. I didn't really have a whole lot of personal one-on-one with him. But whenever we return home for Christmas or any time we come home and I meet with him, he was always a very wonderful person to be around. And I'll just say generally, as a father-in-law, I miss him. Your one last wish for him. I just want Papa to have a peaceful sleep in the land beyond, and he should always watch over us. I know Papa made heaven. His last moment on earth was a peaceful man, and I hope he watches over us. Thank you. Remind us the name he used to call you when he was alive. Sarah? The name he used to call you. Remind us the name when he was alive. Wiyuche. Wiyuche. Thank you. Hello. How are you? Fine. Your name? Peace. I am Peace Okwualu. Mrs. Okwualu. You are a wife or a daughter to the family? How can you describe your father-in-law when he was alive? He was such a loving man. He's peaceful, very jovial, very accommodating. You know, I really enjoyed him, but when it was time for him to reap what he had sown, we lost him. Quite unfortunate. But he was one of the people that welcomed people into the family. And I'm so sad that he's no more to enjoy and reap the fruits of his labor. So may his soul rest in peace. Amen. Tell us what you miss so much about him. I miss his jokes. I miss how he used used to taunt my children. I miss how he cracks them up each time he comes home for Xmas. You know, I miss so many things about him. I miss his accommodating nature. I miss him telling me, please settle me. You know, there are so many specific things about him that I cannot start listing now. But in all, he was a good man. He was a good man. No wonder his title is AKA. He's also known as John Ezekwakwa. Thank you. Your last wish for him? I wish him eternal rest. I wish him peace and the bosom of God. Amen. Thank you. Find us the name he used to call you when he was alive. The name is Nnukwuwan. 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 Thank you. And you prefer answering the name, right? Sorry? You prefer answering the name? You prefer answering the name? Yes, yes, yes. I love it. Extend your greetings to your guests. I extend my greetings to my guests, people from far and near, from my town, hometown, or in fact, they really came in back. Friends and families, it has been a pleasure. I really did not expect this. The crowd was massive. It was intoxicating. So I'm grateful. I'm grateful. Thank you. One Lord, one Lord, no, Ikenga, Ikenga Global, Odimoya Ikenga, Odatuna Adima, Ikenga, Ikenga Libo, Ikenga, Chikaze, Igwe Bolide, Ezekome, Jego, Come on, I already show now, but I was a prince. God bless you. Any day, my Jega Samuel, Diaba. Or what I went to Abraham Potaidi. God bless you. Thank you for coming. Libra, thank you. God bless you. Okay, so now you Anụ m na ọ ga nwoke bido esi ndụ a na-eṅomi eṅomi kedu ihe nwere ike ịgwa nwoke ọkwa Iburu nọọsụ a, iburu agụ obi abụrụ m sọ aṅụle. Ee, iburu na n'ike. Soro ya mmega ya na-ese okwu na broda. Ị na-agbasa m ike na ihe mmega, mụta ka ị gbara. Bịa n'ụsọ nọgara na akọrọ. Ee, na-ejima nwanne ejima. Iburu na ejima nwanne ejima. Anyị kere gị. Ọka atụwa Chinemelụ. Daalụ. N'ụbọchị nke taata anyị bịara be Chief John nwa ọkọ ndị na-ebute gị na ngụlụ ezinụlọ a. Begin to read the random. So we thank God. Thank God. Your consoling message to Appreciation. My condol message to all members of the Enugu State House of Assembly. Oh my God. And how about I'm surprised here. Chairman Committee on Security. Constituency. Representing Enugu East Rural Constituency. Alumnus of I. I agree that you are here all because of Eketesi. Wow. What is your condolence message to Eketesi? Thank you. Let's have your name, your title, and your the recap of your name once again. Thank you. You're most welcome, sir. US SMD Bodo Ezigbo White House most influential person, the five-star king of Umaku Kingdom. Igwe na-enye ndị ogbenye nri, igwe na-azụ ụmụ nwaanyị ajadu, igwe well influence to the presidency. Ezigbo anyị President Tinubu. The chairman of Enugu South, Mwa, oh His Royal Highness, Igwe Madabuchi Nevoba, chairman of the National Rulers Council, chairman Enugu West Rulers Council, number 4 ranking member, Enugu State Rulers Council. I na-ekele Biko order, order. Anọzi na mmụọ. Anyị na-ekele Eketesi, na-ekele ndị Uke for what they have done for all of us. We are so happy. Anyị na-ekele ha because ya mere anyị obi dị anyị mma. Mgbe anyị kwụsịrị ndị ọgọ, ha kpere ekpere na anyị na anyị ga-ana n'udo. We understand our brother Eketesi na ọ chọrọ ka anyị si ebe a na ọ na ya biko ya ghọtara nwere ka o si dị. We cannot keep the commissioner of police outside up to this hour. He have tried more than I expected. Onye gọvanọ ebe a this hour, ụmụ ama nkwe. We thank him, we thank the wife, we thank all the families of our late father for everything they have done. Wọ́n asị unu, unu nwa bụ ndị Uke, nweenụ nkasi obi n'ọnwụ our late father. Na ọnwụ ozuru mbụ ọnụ. It will happen to anybody. Unu chekie, nwa si n'afọ nne pụta na nwa ozugbo and onwere ihe ọ commit. So si biko, unu enweghị iwe, ya ka m ga-esi unu. On behalf of our entourage, we have done what we were supposed to do by bringing the commissioner of police, bringing the senior senator, House of Rep, local government chairman, national rulers from Enugu State. I don't think we can do more than that. We have done what we think we are supposed to do. Nwaanyị ndị Uke kpọnyere anyị ezigbo nwaanyị. Mana nwanne anyị nwoke bụ ezigbo nwoke. Mana abụ na ọ bụrụ ya, ha ga-esiri m okwu. So anyị na-ekelezi the press and all the people who are here today. May God bless each and every one of them. And may God bless our journey back to Enugu State. We have asked this, bless our Lord. Igbo Ogirisi, I also heard that your in-law live a life legacy, a worthy of emulation. What do you have to tell your in-law? They say your daughter regarding to the well life spent from the in-law. What I have to tell the family is very simple. They should emulate their sister. Open their sister out of money. So, how many they should do the same. And we thank them for giving us a wonderful woman. Thank you. And I believe that the father, your brother, Eketasin, live a life worthy of emulation. What do you have to tell the children? Tell them, first, tell them the fact that your future is bright. For Eketasin and God and Limited. Amen. And another thing, most importantly, tell them, and I do the best. Thank you, sir. Must practice our best took the wife, took the in Nigeria. And I can tell you, he is mine. CP cannot use for even when there is a distinguished Senator Kevin Ugwu and Kevin Chukwu, who can mountain. We'll commiserate with the family. Kevin Chukwu. Just my very good friend. So, all the question that was I can wait for Daniel Bob. Oh, what kind of the chamber? Okay, do the work in there. So, him we cannot get work. Who is our father? I think I don't know what I don't know what you. When I'm going to be Saturday, walk I work in and I do happy now. Everybody knows for man. Where you do so. And I think because had you show me but I wonder him okay. But I can another problem and I can never the press man. I can get never be worthy of emulation. Yes, I am because that good name is better than silver and gold. He will attract all these people which are here today. That speaks for itself to show that the man believes in God. All my kids will be kind to here. So it is good to live a good life for posterity. Thank you, sir. Distinguished Senator, Kwụsị ka ndị usoro tie. Eze Chinyere. Ogbuefi Eze Chinyere. Igwe. Anyị nwere mmadụ. Anyị nwere mmadụ. Daalụ nne. Mmiri na Pọl, anyị na-asị anọ, oke ọgọ. Ịma na o nwere nwoke na nwunye. Ya ahụ nke ọ ga-apụ n'ekwe. Nọrọ nne. Obere nwa Chimereze eze na Pọl. Anyị kelere nne. Ndewo. Happy New Year, everybody. Anyị na-ekele Chukwu tata bụ first Sunday na Jenụwarị, bụrụkwa ụbọchị anyị na-eri oriri ncheta Epifani, ngosipụta n'ime anyị Jesu Kristi n'ebe ndị mba ọzọ nọ, ndị mba ọzọ amụta anyị nọ. Tata bụ Christmas of the Gentiles. So anyị na-ekele Chineke maka ndụ ọ nyere anyị taa, maka onyinye arụ ọfụ ngozi ọbụla site na amasị anyị na ngozi ya ogbolo anyị niile anyị kwere n'iwe site na Kristi onye nwe anyị. Obi iche maka Amen. shine upon you and may he be gracious to you. Kindness and give you his peace. May he be before you to lead you. May he be before you to bless you. Out of 2024, ga-abụrụ na arọ ngọzi n'aha Jizọs. Chukwu gozie ma chekwaba unu nna na nwa na mmụọ nsọ. Isa Chukwu naba n'udo. Let's know your name, sir. My name is Uchechukwu Onwualu. You are second son. Yes, second and the last son of the family. Wow. John Onwualu. How can you describe your father when he was alive? My father is a very peaceful, loving somebody. He's a hardworking. He believes in truth and nothing but the truth. And he's also a good father who did all he can to make sure that the family is in peace while he was alive. And even after he's dead, the family is still in peace. How do you see the event of your burial, the burial ceremony of your father? How did it go? All I can say is to God be the glory. Because at the end of the day, everything went on successfully. That's the most important thing. I appreciate your guests. To every guest that honored our invitation, I want to use this opportunity to say thank you very much. It's not easy. Some people came from different far, some from Abuja, some from Lagos, from different places to honor this event. I say a very big thank you to you, and I'm using this opportunity to pray that the Almighty God who brought you here safely will also take you back to your various destinations safely in Jesus' name. Amen. Amen. And I also hear that your father will live a life worthy of emulation. What are you trying to tell your siblings? The only thing he has already said that before he died, that we should stand for the truth and nothing but the truth, and to be our brother's keeper. Your last wish for him? I wish him, may he rest in peace. Amen. Thank you. Remind us the name he used to call you when he was alive. He used to call me Bob. Bob. And your title name, sir? No. No. You're most welcome. Your name? Hamsi. Hamsi. Wow. What can you tell us about your grandfather? My granddad was a calm person. I like that he was calm and he always cared for us. Wow. What do you miss so much about him? I miss that he always looked after us, yes. He cared. He always asked where are his grandchildren and this that. Your last prayer for him, sir? Ma'am? I pray that his soul rests. I pray that he goes to heaven and he's resting in peace. Amen. Thank you. Let's know your name. My name is Wow. How can you describe your grandfather? Yeah. So far, the knowledge I have of him, he's calm, loving, cares about his children. He always wants to know more about us every single time. And he was a great man. And so rest in peace. Amen. What do you miss so much about him? He's kind. He's kind-hearted. His good care about us. That's his knowledge. Can you tell us the name he used to call you when he was alive? Chukwuemeka. Chukwuebuka. Emeka. Thank you.